na ị ka na-abata abata nnọọ anyị ka ji obiọma na-anabatakwa gị n'ife mmemme ụtụtụ ọma nọ n'isi mbido telivishọn aka m bụkwa Oriakụ Susan Ilechukwu mụ na onye ndu ntụziaka Maazị Kingsley Ụwaọma Africa tupu anyị aga ezumike nna asị ngụ ka nnapụghị okwu n'ọnụ ngwa kwupụ okwu ahụ ịkpụ n'ọnụ maka ndị uwe ojii ọ bụ eziokwu na ọ na-abụzi ịchọziri ịpụta ọ wụrụzi ego na-anapụta gị ọ bụghịkwa n'efu ke mere na ya ka o si dị ọ bụrụgodị na m ejighị ego bụ na m jide onye ọkaikpe bụ onye nke m na ọ ga-anapụta m mana iruokwa asịkwanye ha ya bụrụgodị ego ha ga-eji mee gịnị goro kọl kaadị nweghị ihe ọzọ mana emechaa kwa anaghị akpọzi aha ụfọdụ ka a na-ejizi ngasịnụ ₦1,000 ụfọdụ ₦5,000 ụfọdụ ₦2,000 ewere ya mee gịnị nnapụta ụdị onye dị otu ahụ mana nke bụ eziokwu bụ na dịka m gwara gị ebe ihe ọjọọ dị ihe ọma dịkwa ya o nwere mgbe ị ga-eru na nke ndị uwe ojii onye n'ebe ahụ ọ jụcha gị ihe mere na ọ sị gị ọ ga-akakwa mma na unu ga-ala gaa ka ụmụnna unu deziere unu ya bụ okwu a na okwu a abụghị okwu unu nwere ike ịmụta ịhụla ebe udo ahụ siri bata n'ime ha ihe o jiri bụrụ ndị chọrọ ikpe udo ọkwanụ ndị chọrọ ikpe ego ha bịakwuo bịazie gbazizie ego oluzi si gị ma ọ bụrụ na si gị ime nyota n'ego ga-abata ma ọ bụrụ na ịchọ ka jee njide onye ahụ ekpe maka ihe ego na-ego anyị eji wee gbaa mmanụ n'ụgbọala ka anyị wee jee ị na-adịzi ndị asị na ha wee nyi na ha ya anapụta na nsogbu dọrọ ma ife kwuru ka a na-eme ị na-ekwu nke ahụ ọ pụtara na ị gaghị emefusi ego n'elu isi enyi gị ị ga-emefukwa ego n'elu isi gị kama o nwere otu ọ bụrụ nke si gị n'obi wee pụta ezi okwu ya bụrụ ihe ha kpọrọ ha bụ ihe ha kwesịrị ka ha na-eme ma mgbe ụfọdụ ọ bụ ihe ha na-eme ịma ụmụ mgbagharị bịara na-ekwute okwu abịa jụọ sị ịmara o nwere ihe m jụrụ mgbe m nọ na-ekwute ịbịa sị m ihe ahụ ha na-emenụ ọ bụ ndụ ha ka na-emekwa ya ha ka na-eme ya mgbe ụfọdụ akpala ha ndị uwe ojii ọ dịzị ka obi ha bịaziri dị ojii ọ ka nwekwa ndị obi ha dị ọcha n'etiti ha otu ha jikwa bụrụ ndị uwe ojii otu ahụ ha kpọrọ ha enyi anyị ha ka bụkwa enyi anyị ka bụ enyi anyị obi tosu ịmanụ ịbịakwa n'ọgbakọ niile enwere ndị bụ ọcharacha si gbute ma ọchagacha si gbute ihe niile nọ n'elu ka ọ gwụchala ya ka ọ bụrụ ihe gbutere polisi ka bụkwa ihe ahụ ha bụ ahịze Chukwu Chineke edozichara anyị ka ha wụrụ ihe ha kwere anyị na nkwa ịmana o nwere ihe ikwuru ka anyị na-ebute ihe mmemme a isi na ịmahụ na anyị gwa mmerụ ha ji wee wụrụ ihe ha wụ ka ọjọọ so ha bido na-eme omume ahụ ka anyị nwa merụ tachọ nke ịkọwakarị ya wụ ihe ka ndị ọha na eze na-ekiri anyị gekene ntị ma ihe mere m jiri kwuo okwu ahụ dịka nke ntakịrị mma ha o nweburu ọgbakọ anyị nwe mbụ ọgbakọ ahụ bụ mmadụ jide gị ụgwọ ịbịakwute ebe anyị nọ anyị ga-agbara gị dị ụgwọ oke ndị uwe ojii anọghị n'ọgbakọ ahụ ka m bịa n'ụlọ ya bụrụkwanụ na ọ gaghị kpọrọ gị dịka odibo gị nọcha afọ niile ahụ ị ga-anọ ya bụrụ na ọ gaghị achọghị idu gị ịbịa kpọọ anyị aga anyị na ọ gaghị anọrọ ọdụ kpakọ ọnụ mgbe ahụ anyị na-arụ ihe ahụ ndị uwe ojii nọ ya ndị ọkaikpe nọ ya ọgbakọ dịgasị iche iche ndị ma ihe nọ n'ọgbakọ ahụ mgbe ya hụ na na-eme anyị na-aga n'ihu anyị bịakwa chọpụtakwa na ofu onye uwe ojii anya na ya sa arụkọ ọrụ ahụ ọ na-abụ ọ gazie n'azụ ya ga-anara aka azụ anyị bịazie kwuwe anyị na-akọ ala karị ya na-akọ ala aka ekpe mgbe anyị chọpụtara na ụdị ha ahụ anyị sị mba na ihe a abụghị ndụ onye uwe ojii kwesịrị ibi anyị bịa chọpụta na ọ bụ ego mere o ji eme ihe ahụ nke ahụ meziri anyị bịazie ihe anyị na-adịghị eme bụ ịchọzi ka anyị gaa rụọ ọrụ gị ọrụ anyị asị gị lekwa ego ole ha taa ị ga-akwụ ebe ọ ga-abụ ka o si ebe ahụ nweta ego ịma mgbe ụfọdụ anyị nwa na-eme ha ime ha ịbịa ugbu a dịka akpọla onye uwe ojii ịhụla ya ọ na-aga ịlụrụ m ọgụ
ọ na-aga imere n'udo si n'azụ si ya lekwa ihe m chọrọ ka ime lekwa ihe m chọrọ ka ime ya were ego mee gịnị ọ bụrụ na ndị uwe ojii ga-asị achọrọ m ịrụ ọrụ m dịka ọrụ m siri dị hapụ ihe ahụ ị chọrọ inye m ka m gaa rụọ ọrụ ịhụla ya ọ dị otu ahụ o nwekwara ọzọ ka dị m ụtọ ị mara na onye isi ha ọkabakaba onye isi ha sịrị na a ga-enwezi siftin ọ ga-abụkwa for 12 hours o nweziri ike ya bụrụ for 8 hours ihe a ga na-arụ ma mgbe ụfọdụ ịbịa lee anya ọ bụrụ stress na-emeghe ụmụ ihe ụfọdụ ahụ ihe ahụ ọ bụ na ya nọ maka onye chọrọ ibi ndụ ọjọọ ga-eme ya ebi onye ka chọrọ ikwu maka ikwuru ike ikwuru na ọdụ ka isi ejiri ha eju maka tupu ya banye nya wee ebe a gwara gị na-ekwe ife ya alụ na-ekwe otu ọ ya adụ o nwere mgbe ya apụta o nwere ụdị ọnọdụ ya apụta nwere ike ya na-adịkwa ọbeghị o nwekwa ike ya mkpụrụ ụbọchị na-atọ ma ụbọchị ya ma shifting nwa nọ na ịnwekwa ike ihe nweta ịgụcha ife niile ha na-akwụkwọ si na oruru m ime gịnị ibinye aka na-akwụkwọ saịnụ so nwe nke ya wepụtakwazi sị na ọrụ oduzi too much ma ọ na stress o ma ọ na nke a ife niile ha mmasị na ụfọdụ ji mmasị na maka na ụfọdụ ejighị obi ha wee banye na ya wụ ọrụ ụfọdụ eji obi wee banye ya were emegbu mmadụ ibe ha ịma mgbe ụfọdụ o nwere ihe ga-atụ anya baa n'ọgbakọ iruzi ọ bụghị ihe na-ahụ ụfọdụ ha bakwa ebe ahụ jiri ezi omume ha ruo dịka anyị nọ n'akụkọ onye ọkabakaba ha enye ha njedebe ihe mgbu n'obi kwa ụbọchị ọ bụrụ ndị iti ha sị target ihe ilegide anya lekwa ihe unu ga-eweta mgbe ụfọdụ ha pụta ha ejiri ya na-ebi ndụ ọjọọ ọ ihe m na-eche asịghị m na ihe ha na-eme ọ ihe m na-eche na-enwere ike ha onye isi ha enye ha ihe ilegide anya target ihe ha ga-ewelata ha rụzie ha na-emezi ife ihe m na-echekwa n'ụdị ha ahụ nwere ike ife ikwu kịta bịkwa kịta na-echekwa na nwekwara ike ọnwụ na maka na nnọkọta masị ka nke ụkwụ onye pụta bunye egbe gbakaị ịnọkọta ka mmadụ ya dị echeri uche kedu ihe na-eme onye ahụ isi akọ na uche zuru oke onye isi jidoro oke nọkọta ibunye egbe gbaa mmadụ ibe na o nwere ife na-ebute enunu o nwekara ike ọ na-efe anyị kwuru eziokwu ịma mgbe ụfọdụ ihe m na-echekwa banyere nka bụ achọrọ ịnata ha n'ọrụ ekwesịrị ịmakwado ebe onye ahụ si bịa eze onye obodo onye ahụ enwe mbịanye aka na onye ahụ ezi mmadụ na ezinụlọ ha wezi mmadụ abịakwa n'ebe onye ahụ bi obi abịa jụọ otu onye ahụ si akpa mkparamagwa achọ maọbụ enyi ya maọbụ atọ ha abịa nwere ike nwee ọgbụgba ama si lekwa ụdị ndụ onye ahụ na-ebi ka amata ka e nwere ike wepụsịa ụmụ ihe ọ dịghị mmadụ ịgada ịba adị polisi ahụ wee isiokwu kama ọ bụ ụdị agwa onye ahụ ga-ebi na ọ banyezi abanye maka na ọha na ịbanye abanye wee isiokwu na ụdị agwa isi ikwuru kịta aka anyị ka ya etinye ọnụ na anyị pịkọtawa isiokwu a maka na ọ so n'ife ya akwụsịnata ife ọjọọ a na ụdị ndụ ọjọọ ma ife ọjọọ ha na-eme maka ọnwụ na-eje n'isi mmiri ebe onye ahụ si na ndị iti na-akpa lokal gọọmenti ọ na-ejere ebe ha gị nata akwụkwọ ịfụ na ụfọdụ ife anyị na-afụ kịta n'ebe ndị uwe ojii na anyị ada afịa kịta na anyị na-abịa nnọọ ka anyị dị gbatị ukwu dutu obere ike anyị na-echegha